ndị be anyị ekele m unu Igbo nọ na mba ụwa dum ana m asị ya dịrị unu niile mma nke echi ya zelu eziokwu bụ ndụ ka ị na-ege unu ma na ebe a ka anyị na-agwa unu nke bụ eziokwu n'ihe gbasara ọdịnala nakwa ka ndị Igbo si efe chi ha na-ebi ndụ ọma ebe a ka anyị na-agwa unu nke bụ eziokwu ka ndị nkapụ yara ịkapụ unu ka ị ga-esikwa wee si na ọdịnala wee gboo mkpa dịgasị iche iche nke tata anyị gwara unu na anyị ga na-aga n'okwu mmụọ dị iche iche na ka ndị Igbo si hibegasị okwu mmụọ ebe ha na-efe chi ha chi ha wee na-aza ha ekpere chi ha wee na-adị ile mgbe na-egbughị oge anyị ga-akọrọ unu ma wetara unu agbamama site n'aka Jiọfọ eze mmụọ ukwu mmụọ Ani Agbaogugu nke dị n'obodo Enugu kpọmkwem. Anyị gwara unu na anyị ga na-agagasị n'okwu mmụọ dị iche iche iwetara unu ụmụ ukwu mmụọ dịka ndị Igbo na ndị Gboo si hibegasị ha o wee dị ile na Igbo wee na-enyere ha aka onye nọ na mkpa dị iche iche mkpa ụbịam na ihe isi ike maọbụ nrịanrịa maọbụ na a na-emegide gị n'ụzọ na-adịghị mma maọbụ ka ezinụlọ gị ga-esi wee dị na mma ị na-ebi n'udo na-amụbanye. Ndị Gboo hibegasịrị ukwu mmụọ a iji nyere ha aka anyị wee gwa unu nkwa na anyị ga na-agagasị n'okwu mmụọ na-ewetara ya unu na n'afọ ya maka na ọ bụghị ihe niile ka ị kwesịrị maọbụ ị ga-eji wee na-aga na nke dibịa ebe ọ bụ na ndị dibịa onye akarịziri akarị n'obodo mana aka wee ndị Gboo ezigbo dibịa aka nwekwana ukwu mmụọ na chi ndị Igbo na-aza ekpere n'ụzọ pụrụ iche. Anyị gwara na ị nwere ike gịwanụ n'obodo dị iche iche izite ejere gị n'okwu mmụọ ma ọ bụrụ na iwe ụmụnne ma ọ bụ na ụmụnne gị amagasịghị ebe ekwesịrị ịga ukwu mmụọ ekwesịrị ije kọsagasịrị mkpa ji gị ewe ka esi eme ya. Akara ekwentị anyị nọ n'ihu onyonyo gị kpaa ya gwa gị ka esi ewepụ anụ na anụ wee na-eri ewekwana gị ka esi atinye maka na ewegasị ụmụ ihe a na-atinye na anụ wee rie ewekwara ihe a na-ewepụgasị wee rie ya. Akara ekwentị anyị nọ n'ihu onyonyo gị maka ịjụ ajụjụ gbasara ọdịnala mana nke tata ebe anyị gụnyere chinchin bụ na Agbaogugu na ukwu mmụọ Ani Agbaogugu ka anyị je mara ka ha si eme ya ka anyị je mara ihe nke ha chi dị ile ka anyị ga-amakwara na ka ọdịnala anyị ji dị ile wee mee ka chi anyị bụ chikere ndị Igbo chi ukwu Chineke chi na-eme mma ji emere ndị Igbo mma site na Ani Agbaogugu nke dị na Enugu kpọmkwem. Cheta ewere ka isi chọọ ịma ihe gbasara ọdịnala echefuna ịkpọ anyị n'akara ekwentị n'ihu onyonyo gị. Abụ m Chizi Ani ka anyị gbapụ ọsọ wee jebezi ozugbo n'obi ukwu mmụọ Ani Agbaogugu nke dị n'obodo Enugu kpọmkwem. Lekwanụ ka ihe anyị fụrụ n'ụbọchị anyị gara ebe ahụ. Yeah, this is the sacred land of Agbaogugu. We are in the grove, the sacred land of Agbaogugu. Before the chief priest here told us the origin of this place from Ntegbenese, Ogugu, Owere, Ihe, Agbaogugu, and Akebo. Has told us about the potency of what we have here, prosperity, families with child difficulties, people who seem to operate to do well in business, travel outside the country, and to have above all the fear of God and the love of one another. Mmadụ etu ụjọ Chineke site n'ihu mmadụ ibia na-ekwuba aka ọtọ ya na ezi omume na onye ọbụla chọrọ ihe dị otu a ya were ọsọ ọsọ gbara baba na Mụnwa bụ Chief Nobat Egbuaga ife mere mma nwa na ofe Agbaogugu. Ana m ekene ọha na eze n'ụwa niile ife Chukwu kele eke o kelee ni ka an ya ntaja ya m. Ani Agbaogugu bụ oho n'ife bụ wonderful thing dị na be anyị ma akwụbere ife dị ka n'ụwa ka m pụtara ụwa. Ejere m India, eje m China, eje m Dubai, eje m South Africa. Jegbu ebe ahụ niile wee nata Chukwu wee sị na ọ na-adị mma ka mbịa mee omenala maka na omenala chọrọ onye anaghị atụ ntụ ọ chọrọ onye eziokwu. Yes is yes, no is no. Anyị na-ekene Chineke kele Ani Agbaogugu
na ugo tile anya imekwa ji ife bịa na Agbaogu na enye udeti ba anya abụghị ebe iji nọkọta dịka anụ ka ihe akwa weta anụ nke wu portion anụ ọgụnwa nwe mmadụ ama anawe and na onye ọbụla mekwere ife ọjọọ dị abata na Agbaogu na iso ya ma elu ife akịta kwe nkwe ya imeghere ife ahụ ọbịa o wehu udo na were bịa o welu mbe were bịa and ọbịa ọgụ ahụ imekwa ife ahụ ọchụgụ mee ọnwụ ka onye na-esole and gị na mmadụ na-eju ndekwa ụgwọ ma ọ bụ gị na mmadụ mekọ ibe oyi oya ibe kpechiri a na Agbaogu ikpechikwela ụmụnna ma ajụ ọwụ ikpechikwela ụmụnna wụ achụ na ekpechi ma achụ gị ga-ekpechikwekwe ọ bịakwa nke ugboro ite ọchịkwa na ọ na-aṅụ iyi ọṅụkwa ya ọ bụrụ na o mere 7 days ọ nọ n'elu ọnwụ so na Chineke nyere Agbaogu ngọzi ibe dịka na Agbaogu and nyekwe nte ebe na-ese ahụ bụ Ogwugwu Owele ihe Agbaogu Akebe tinye ha ugo anya agwụghị ife na-eme onwe anyị ọbara onwe anyị onye mekwa eku oku ife ji eme nwanne ya oburu ụzọ ma lụọ kịta ume o jiri ka n'ụra eme ume bụ ịbịakwa chọọ ime ife omenala ịbịakwa nata nkike na Agbaogu ọ na-edu ude ọ bụ niile alụgwo ohere plọt ịlụọ plọt iyi lụọ n'obodo niile dị n'iche n'iche ọ na-edu ude lụọ talụ echi everyday na na-egbu efi a na-egbu ebi a na-egbu ọkụkọ iwu bụ na nkwa ikwere na ihe emezikwe onye jikwawa ụgwọ ọkwụkwọ ya kala Agbaogu gosi ife otu anatara we and na ife dị n'ime ya bụ ọ Chukwu kelee ni ka ahụ mana omenala ya adịlịla ụwa ta ụwa ụka adụ egwero nke ya abụọ ya ka m jụsuru na m ejegwa obodo niile dị iche n'iche omenala dụ ndị uche na enwere ndị ka a na-akwụ ndị iche nwoke na nwaanyị ụgwọ a na-akwụ na obodo oyibo ọnwa jikwa ha ewere ego nke anya ada azụ ife ụzụzọ anya adịghị ife abịakwa na nte ebe na-ese ha bụ 1 and ka Chukwu ji jikọọ ha ọnụ enwe onye kwukwara ọbara nwanne ya nke ya aga n'ọnụnụ nwaanyị imekwa ego n'isi nwaanyị kpam ọ nawa akwụchighị ngo ya iwu bụ na onye ahụ kwụrụ ụgwọ n'isi ya nwe ụmụ niile ọmụta ọgọ ọmụta iyi kọtụ elu ha majistreti elu ha imeghekwa abịakpachila anụ ọchụrụ ndị ahụ niile ma ogbuo ma onye si na akwụ a na-eyi a na Agbaogu every year na ebe a na-akpọ ebe ọnwa isii ahụ zukwe ma ị nọ n'elu ma ị nọ n'ala bụ onye nwe akwa Agbaogu ịbịa kene a na Agbaogu n'ife ị na-eme ife o meelu kene ya ekene chena ocheke wuo nata ebe ọ bụ na ị nọkwa nsogbu ndị nwa ibekwa ife dịka mmadụ ma ndị ochu nọchi owu n'ụzọ sha na Agbaogu ọnọkwa ndị ochu ahụ clear I understand ndị na-akpa ike niile kpabudekwa ekpadebe olitolebe nke ya agwụ a na Agbaogu ekpuchi ohe anya ịgafere ebe ị na-ege ọ bụkwara na ịmụtara nwoke ma ịmụtara nwaanyị ebe anyị yọrọ bụ ụmụaka ịfụ obodo oyibo n'ụzọ ije ịfụ akwa ụzọ ije nne wụ na nna nwụ nọdụ ya ife na-eme n'ime ya bụ ife ọ bụla ịkpọkwara efe nwawa ahụ ọ natagwe ndị a natagwe ma nwoke ma nwaanyị ọ ya kpọkuo ya enwere ndị na-anọcha im anọdụ ebe ahụ kwe nkwa elezo ya ọ nọtaghị eme nkwa ahụ and na ịnọkwa kuo nwanne wee anụ sha na Agbaogu gbukwa onye ahụ ị ga-akpụta ebunyi na iwu ọkụkọ na jam mee na katọn iwu merire dịka na isho na gị nọ n'obodo oyibo ndị mere lulu 10 ka a natara na kesomasi amalo kịta n'okolu nwanne ya ribeti na ịbịa n'ebe a gwabịa dochie ya ọkwata ebe ahụ bịa ahajuo ha ma nwa ha ma nwa ha enweghị onye na-echikwukwa iku ha anụ kpam ihe pụta ọkụkọ pataja mbe weta ihe wee bịagozi ana Agbaogu okpocha ebe nna anyị wabụ ndị shi eshi wee bịa o kwara ka ịbịa gọọ na were ngozi na anị Agbaogu ịbịa kịta ị na-anaje na ije chọọ ọjọ gbalị ise ka m wee tụọrọ ụhụ a
We tulu go nana. Okay, man, can you? Pabo or will you find Agbaogugu obodo bi na Canada? Imbo lo kwa nwado no, ma elu na banyo, na ga wele je obodo ibo. Oh, ibe de command number out of 100. Ndo do ni. Mo nyo cha ho bia shi je wote odo 100. Mu je na China. Ebe a na ego sha alu ibe ha ka afia agwa. Oh, kwa anyo. Ni ibe anyo nwebulu bi ibe de ba. Dubu na anu Igbo. Ndị Igbo wolu nkike dị na be ha oje nye ndị ọcha. Onye ọbụla natawa na omenala bụ the highest thing before ụka. Mụ kelee Chukwu ka m bịa jiwa anụ n'ibe anwa na mụ gwara gọvanọ nabatara mụ. The whole Enugu state nabatara mụ anọ n'ebe a ọkụ ihe efi na anọ akụ Igbo na each local government autonomous council. Wolukwuo mụ nọ n'ebe a wee gwa asha na omenala ebido kịta. And the Obi-dient ndị ọbụla na tawa meju ibe dị na be. Omenala dị na anụ Igbo nwere power na anyị nyere ndị ọcha mụ na-aza Nobat. Iri ha bụ eko elu igwe Chimangene mụrụ m. Mụ na-aza Nobat. Anyị kwuru ekwu unu na-atawa ndị Igbo na-atawa no. Igbo na-atawa no. Igbo na-atawa no. Igbo na-atawa no. Omenala ya adịlị n'ụwa tụ ụwa o. Ise. Mba amụrụ m bụ ibe agụrụ m bụ Ekoye Egwuagụ. Okorie Egwuagụ. Anyị nna mụrụ m bụ Lolo Igwe Chimangene. Odenigbo. Lolo Igwe Chimangene. Na do chi Igwe Chimangene. Ụmụ adụfụ. Ya kakwa anyị adụfụ. Anyị na-emu ume. Agbaogugu na-eme ume ife iyọlọ omeluwe. Ekwana na Agbaogugu onye atụ ukwu ime nke taa. Ọ bịakwa enye mgbe nsọ Agbaogugu ọtụrụ ime. Nke a bịa abụghị nke ibe da. Ọgwụgwụ ajụjụ ọzagbukwa eme ma gwa na ga ife ihe eme. And emekwa ife ahụ ya ati ime. Okwete nkwa ife oge mere ma ọtụkwa ibe. And ọtọ ya ọga mee. Ọ bụ na ọ na-edu ude. Even I see the boy no melody. Mmewe ife ọjọọ nọchi ụzọ nke ya aga. Igwe mba na mbọ ngwara nwa bụ ogwu owele ihe Agbaogugu akebe. Igwe ife dị mma isi onye nte ebe si na ga anala ya ma ọnwa ya ma ife dị eke ọjụọ wes maka na anyị ncha one in God. Owuchi. Nshikwu na na-edobe ndị Agbaogugu a na-edobe na Agbaogugu egbu. Eji ofu ike awụ mmiri. Agbaogugu kwenu. Asati itena kwenu. Ise.